Yeah. Now I want call my name so that you know where it is coming from. Yeah. Oh, hello, Okoro. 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 Eweliwe biko. Nọmba ahụ nyere m. Nọmba ahụ nyere m biko. Okoro. Isita onye nyere gị ya? Okoro. Mba. Nọmba ahụ nyere m si nga agba na aga m ewin. Isita onye nyere gị nọmba ahụ, Okoro? Onye ara. Okoro aka hụrụ ara gbara onye ara ahụ ga-agba gị. Okoro agwara nga agwa na na-ama agba ihe a kemgbe nne kwụrụ m agbatụbe m ya mbụ gị buru nọmba nye m sị gị mba ngwa ka m nwere ego ntakịrị tige gị si m tige ihe niile na ezigbo ego m ga-ebute ego ga-ezu m 2020. Okoro akịhụ na nọmba ahụ akịhụ na win ichekele ya ara agbawala gị ọgbọkwala gị ezigbo ara ga-agba gị. Okoro ịhapụ ndị shiri mma David ndị chinarị mma na ha nye gị nọmba fat ọmụ awụ onye nzuzu gaga gee gị ntị. Okoro isi mba lee n'isi m eri m onye isi iri mma ya na isi iri m mma ekwesịghị m ịga gị ntị bikos ebe isi nweta nọmba ahụ nọmba ndị ara gị buru nọmba ndị ara nye m sị nga agbachala na nwuwe ego m efuole. Okoro biko nyeghachi m ego m na insurance anakwa na business a nwanne ọkwa ihe a ka m chọgịrị nụ. Okoro lee Okoro mina nyeghachi m ego gị mina nyeghachi m ego ma ama agara gị ije m ga-agara gị ije bikos a gwara m ga-agwa ana m emudiri ihe a m chere ka icheke wute onye ị ga-agwa ha onye ara na nọmba. Okoro iwu nnọọ onye aparị nnọọ iwu nnọọ ezigbo onye nzuzu lekwere nnọọ ihe gị na ndị ara na-agagharị ya na isi arị gị ma Okoro nwanne gị gwa ụmụnna gị ha kpọga gị n'ụlọ ọgwụ ala ọkọ gị na chen agwa ọnụ gị ị gaghị asị isi iri gị ma gị na-eme ka onye nzuzu buru agwa ndị ara na-agwagharị na-enyegharị onye ọbụla nsogbu. Okoro kpachara anya gị kesi m na gị ebidobedo na gịnị mere na ndị nke mbụ onye ara nyere gị n'ọrụ ga-abụ ọrụ ma ọrụ ga n'ọrụ gị wee weta na ọka ahụ nye m gị buru ike na arụ ga ahụ ọrụ kichi narị ma be nye m ka ara agba m na ezinụlọ m. Okoro a na-eme gị ihe oke ị ga-achọrọ m something oke mgbe ọkwa ihe ga-azọ gị enyidere m something Okoro ele m ga-eje wete bịa Okoro na ị ga-achọrọ m ọsọ atụ na ị ga-enye m nọmba ọzọ onye ara nyere gị ka m gbakwa ọzọ ka ego fuo. Okoro ụmụ gị na ụmụnna gị fuchee. Okoro iwu ezigbo onye iberibe so Okoro ị na-achịkọwara m ihe awụ na ị ga-achọ m ọsọ ntụ na ị ga-aga nata ha onye ara ọzọ nọmba ngwa gị na m na ndị ara ga-eme ihe na 2017. Okoro emekwa ihe ime gị ịchọrọkwa gị mma. Okoro na-agbala gị ifat Okoro iwe ezigbo onye ara a na-aga gwa ndị fara na isi erele gị. Okoro iwu nnọọ onye ara so ọ dị ga-eji enye achị m ego niile m rụzuru na ị ga-enye m nọmba onye ara ọzọ nyere gị ka inye m ka m ga tara ịkwa ọghara agbaga m kwa gị. Okoro ara gbachie gị ntị nọnsens ele ya na-akpọ ihe ke che ka m ji amụọ gị. Yeah. Now I want call my name so that you know where it is coming from. Hello, Pastor Ike. Yes. Hello, Pastor Ike. Good afternoon, Pastor. Pastor, afternoon, sir. Yes, sir, Pastor Ike. Yes, someone ekwu. To the family. No, Pastor. Pastor, it is not well, oh. Nsogbu dịkwa o, nsogbu dị. Mba. Pastor biko eweliwe Abraham n'ụlọ gị onye nche agwa m na ị gawara Shoprite arụrụ ọhụrụ n'Owerri nga. Ama m ama biko Pastor eweliwe Pastor Ike nye mkpa bịa o biko ego ahụ m nyere na 31st crossover night ese
anyị niile tụcha na aja nọ na anyị so ocha seed na anyị kọ mkpụrụ na anyị ga-ahụ ihe ga-emere anyị na first Pastor Ike mba enweghị ihe mere echegidere m throughout first enweghị ihe mere na ndụ m biko nyeghachi m ego m nyere gị nye ha salary m biko mba biko ịnọ Shoprite eri ego ụmụ m nọ hịa agụ gbolo everybody gị na-agwa anyị na mba biko gwa Chineke na anya gị ya ka ị nyeghachi m biko mba achọzikwe m biko pastọ mba were ngọzi gị biko na m ga-ewere hụ Holywood nna pastọ nna ke mmiri m nwakwalu kemgbe chekeni ya ibe gị were mmiri ntakịrị ihe otu na-eresi m akpa pịa wọtọkwa na ego ole onye mmiri ego gara ya ṅụnụ mmiri na nnelekwana ihe wu ihe biko achọ m iji obi ọjọọ achọ m iji iwe agwa gị okwu iwe onye na-arụ Chukwu ọrụ jikwa ọta m zụkwara nye gị ya biko ebe ahụ m kụrụ mkpụrụ ahụ ala ya arị mma kọọ ya n'isi m biko ọ ga-amị mkpụrụ ebe a biko ka ikpere mgbe ekpekwara m achọ m ekpere achọ m ekpere nye m ego m achọ m ekpere biko nye aha one more salary biko eche m ma ndị ji m ụgwọ ga-ewetara m ego m eche m aka isi na okwukwe ka m ji nye ya bete okwukwe anaghị azụ ọrụ nye hụ m ego m biko nye awụzi ihe okwukwe nye ewu ihe ego anointing mba mgbe onwe gị anoint ayịlị niile ya wuru ike gị biko achọwo m biko 2017 na biko amụrụla m anya biko achọwo m ihe signs and wonders biko Senike nyerele m ọ karịala chere ese gịnị Pastor Ike cheta eshi mbụ mba ba azụrụ handkerchief a na-ere na Aba 30 naira ma azụrụ gị 2000 naira gị sị na ndị oshi ba n'ụlọ m ọzọ na mfe ha m nwere handkerchief na-efe ndị oshi n'ihu ndị oshi nwere aka ntị lụkacha m ihu Pastor Ike biko nyeghachi m ego m wụrụ wee chọọchị gawa ihe na-eme na ya emee a ma eche gị nga atịrị gị lọta biko lee n'ebe ị nọ ị na Shoprite lee n'ebe m nọ ibu na eke mmegbu agala idi m gị were ego mmadụ niile bukpuo na akpa gị mgbe niile ezogacha ụgbọala ọhụrụ arụ ụlọ ihe ọma ka na-emere gị ọ naghị ka ọ na-emesadị nye m ego niile ha natara na chọọchị gị lee ma ihe ọma ga-eme na ndụ m biko achọkwa m biko Ike pastọ biko kpụrụ onwe gị ugwu biko m gaa oke ngwa onye nche gị na-enye m gịnị Pastor Ike agwara gị na-achọ m anointing oil were anointing oil gị gawa ịchọpọ m oil sef menye gị achọzikwe m biko oil ke m ji eme gịnị nye ọwa oil gịnị biko granọt oil ma gị enwe ke m chọrọ ego m biko m na-achọkwa m nsogbu mkpụrụ oge ugwu biko bifo m agara gị ije oke ngwa ka m na-eche gị ihe a ebe m na-aga echega m